ifochakpu iyi. Akụkọ m ga-akọrọ unu. Biko kọọrọ anyị ka obi dị anyị mma. Ụmụaka daalụkwanụ, ndewonụ. Afọ akụkọ anyị ga-akọrọ unu tata bụ Mbe na Agụiyi. Inu sokwana ya bụ na nkịta raa nshi eze erewu. N'oge gboo, oge ndị mmadụ na ụmụ anụmanụ bikọtara ọnụ na-asụ ofu asụsụ, onye isi obodo wee sị fanafa ga na-ebi n'udo. Ife melu bụ na o nwere onye ga-eli ibe ya. Mmadụ na anụmanụ niile wee kweta na o nwere onye ga-eli ibe ya, fa wee bilu n'udo. So onye jụrụ bụ Agụiyi. Agụiyi wee sị na ya bi n'ime mmiri, na ya ebiro n'enu anị, na o nwere ọka ya ga-esi wee na-asọpụrụ onye bi n'enu anị, ọ bịa tielie iwu na ya nọrọ n'iwu afọ ejidere ya. O wee bụrụ na emekata dịka n'ofu ọnwa, Agụiyi abata bịa mabụrụ ofu mmadụ maọbụ anụmanụ wee lie. Onye isi obodo wee tinye ndị nche, wee sị ka enwee ndị nche ga na-eche obodo. Ọ bụrụ na afọ Agụiyi ka ọ na-abịa, afa ama ọkwa, ndị mmadụ agbafusịa. Ewee luo oge ewee nwee ọkọchị, anyị niile bịa kpọọ nkụ. Ọkọchị wee bịa, mmiri wee taa ebe Agụiyi na-enwe ife olili ya, azụ na anụ. Ịbịakwa oli n'enu anị, ugbo ndị mmadụ wee kpọchasịa nkụ, afụfụ wee dịlụ mmadụ ncha niile. Mbe wee lobe etu ya ga-esi wee na-eliju afọ ya na ezinụlọ ya n'oge ọkọchị anụnwa. O wee bịa wee pịa isi mmụọ, o wee dịka isi Agụiyi. Ọ bịa kpọta ụmụ ya ndị bie niile, ezinụlọ ya niile, nke nwata nwoke gbanitegolo elu, obele nwa okolobịa, okpunye isi Agụiyi afọ. Okenye abịa tado nke a n'ọdụdụ, okenye ọzọ abịa tadie n'ọdụdụ. Owelu ndị buru ibu tinyesia n'etiti fa wee dịka afọ Agụiyi. Ndị tọtala ibe fa soluzie n'usoro nke bụzi na ezigbote obele nwa ya bụzi ọdụ. Fa wee dịka Agụiyi wee welu nwayọọ wee kpụrụ wee na-abịa obodo. Oge fa na-abịa, ndị nche etinye wee fụ ka fa na-abịa, wee tibelu ndị mmadụ na Agụiyi abịa, Agụiyi abịa, ụnụ rapụ nne, rapụ nna, rapụ ụmụaka, rapụ okenye, onye ọbụla gbaba, rapụ nni, gbabakwa zọbakwa ndụ gị o na ndụ bụ isi. Si na ada agwakwa ochi ntị na agha esu, wee gụbịa n'ukwe wee sị Agụiyi abịa. Oge ndị mmadụ na anụmanụ gbafusiri, Mbe na ndị ezinụlọ ya wee mabanye na be ndị mmadụ wee bukọba ife niile n'ife gbafu farapụsị wee gbaa ọsọ. Fa bukọlụ fa ncha wee na befa jee tinye ụfọdụ n'ọba wee libe. Tupu izu agwụkwa, fa elisigokwa, fa wee chi ya takwa n'obodo, kpụkwa onwe fa ka Agụiyi etu afa si wee kpụsi onwe fa, wee bịakwa nwayọọ na-agakwa n'obodo. Ndị nche afụkwa fa tie mkpu, onye ọbụla rapụ ife niile tinye isi n'ọfịa na-agba.
ife a ka fa megide kwa izu bụ na mkpụrụ ụbọchị ịnọ ọnwa nwere izu isaa n'ofu ọnwa fa abịagoli ugboro isaa. Ife a wee kalie ndị obodo maka na egwu dịzi ebe niile. Ọ bụzikwa Agụiyi adị abịa na Agụiyi na-abịa bụ ofu ugboro n'ọnwa, kezi nke Agụiyi na-abịazi kwa izu fa wee onye isi obodo na ndị okenye niile wee gbadaa n'ikpele mmiri wee kpọkuo Agụiyi wee si Agụiyi, ọ gịnị dịkwa n'ife a, kezi nke ị na-abịazi kwa izu wee bịa na-adọlụ na-ezu anyị ori, kedu ife mekwanụlụ? Agụiyi wee sị na ọ bụ ọkwa ya o, ka onye na-emebizi afịa etu anụma ọkwana ya bụ na nkịta laa nsị eze ele ewu. Ọ sị na ọ bụ ọkwa ya na ya jide onye na-eme ife a na-emebi afịa na onye a ga-ekwu eziokwu. Agụiyi wee sị ndị isi obodo, ife mele obo unu kwelu, aga m ejidelu unu onye a na-abịa oshi anụwa, aga m ejide, mana ife unu ga-emelu mbụ na kwa ọnwa unu ga na-enye m nri. Fasia na fa kwetara. Ịma na mbe na ndị bie na-abịa kwa izu, ewelu ka izu na-abịa, Agụiyi wee si na mmiri pụta wee bịa n'enu anị wee jee n'ebe ukwu osisi dalụ wee jee zoo n'azụ ebe a wee na-eche. O tere aka o wee fụ ife yikwala Agụiyi ka ọ na-abịa, ọ bụrụ mbe na ndị be ezinụlọ ya etu afa si wee jidesi onwe fa dịka Agụiyi. O wee fụ ka o ji nwayọọ wee na-abịa, ji nwayọọ na-abịa. Oge a ndị nche obodo wee fụ ka fa na-abịa wee tibe mkpu raba nkanụ ndị mmadụ na ụmụ anụmanụ, onye ọbụla rapụ ife niile ọ na-eme, rapụ wee gbaba ọsọ. Oge a ọ bịalutebelu nso bụ mbe na ndị bie. Agụiyi wee sizie n'azụ osisi a wee mapụta wee chụbafa. Mbe na ụmụ ya gbasasị onwe fa ma fa mara na-agba ọsọ. Agụiyi wee gbafe okilikiri wee kpụkọtafa ọnụ wee tibe mkpu si ndị obodo bịanụ ka unu fụ ife na-eme. Ndị obodo wee gbachiyata wee bịa wee na-ene mbe na ezinụlọ ya. Onye isi wee sị mbe, ya nọ gị na ezinụlọ gị na-eme anyị ife niile a wee mee na arụ afọrọ mmadụ n'obodo, wee bịa na-ezu anyị ori, ị ga-ata afụfụ maka ya. Agụiyi si na ya ma nta ama afụfụ a ga-enyefa n'ife mere obodo si jee kobefa n'enu osisi ka fa kolo ebe afọ luo mgbe onye isi obodo si ketuo fa. Onye isi si na ọ dị mma wee kpọọ enwe si enwe na ndị bie ngwa kpolunu fa etu afa dị ka Agụiyi, fa na ọkwa ka Agụiyi wee kpọlụfa wee bugo n'enu osisi n'enu wee buluo ofe ebe afọ nke bụ isi Agụiyi, ya nwa bụ nke nọ n'ezigbo enu wee jide osisi. Ndị ọzọ o buluzie arụ ndị ọzọ jidezie wee kolo ebe a. Ndị obodo wee bịa na-agafe na-ekwofe emu sifa unu na-emegonu na anụ na-ata echi bụ nta, anụ na-ata echi bụ nta ọnụ. Fa wee kogide n'enu osisi awa dị one na one. Mgbe ike gwụrụ nke a jide fancha, o wee rapụ aka fancha wee si n'enu ebe a wee daa n'anị wee tiwalisi azụ fa. Ọ ya mere na ruo tata ifu mbe ifu ebe azụ ya tiwasịrị etiwasị oge afa si n'enu ukwu osisi wee daa chakpi. Ife mmụta dị n'akụkọ a bụ na oshi ajọka, ije oshi ajọka. Nne na nna ekwesịrị ịkụzili ụmụfe etu esi ezu oshi. Lekwa ka mbe si wee kụzieli ezinụlọ ya etufa ga-esi eje oshi ọjọka. Ọ bụrụ na ị na-ezu ori, kwụsị ya na ọjọka chakpi. Nchekwado asụsụ Igbo na omenala Igbo bụ ọlụ dịlụ mụ na gị.